unu echetalụ di na nwunye na-abụda ife a, nke nwaanyị bụ nwa Obi Jackson na Okija, nke nwoke bụkwanụ nwa Ịma Bishop Okonkwo Niji, CEO Yago Wine. O wee bụrụ na onye nke bụ diọkpara Ịma Bishop nyanwa dị ife unu na-afụ, ọ na-anụ nwaanyị na Nnewi, ọ bụghị onye nke ọzọ bụ diọkpara, nke agafe bụ diọkpara nke nwunye Ịma Bishop. Unu nezie anya unu ya afụ CEO Ekulos Limited, Ịma Bishop Okonkwo Niji, Ikenga ndị Iji, nyanwa bụ ife unu na-afụ. Nwa ya nwoke nke a na-anụ nwaanyị, ọ na-anụ nwaanyị na Nnewi. Na Disemba ka ọ nụrụ nwaanyị, unu n'anya unu ya afụkwa na ọmarịcha nwunye ya. Nwa ya nwoke nke unu na-afụzi kịta nyanwa bụ Ikenga nke Ebụa Niji, afta Ịma Bishop. Onye nke a bụ diọkpara wee na-esotazi onye nke ọzọ jezenụ nwa Obi Jackson na Okija. Ọ bụghị onye nke ahụ bụ diọkpara, na nke bụ diọkpara ebe a ọ nụrụ nwaanyị n'ekeresimesi unu na-afụ na ife kpatara nji wee wetawanye bụ ife onyonyo bụ ụdịka mmụọ onye nke nụrụ nwa Obi Jackson na Okija ti wee pụta. Ya bụ ife na-ewu n'ihu akwụkwọ na 2025 n'ekeresimesi anụnwa, maka na agbamnkwụ ya na nwunye ya na owuru ewu n'ihu akwụkwọ anụnwa na ọnyanwa bụ onye nke bụ isi agụ n'aka wee bata mbọsị ọ bịara ịnụ nwa Obi Jackson na Okija na Obi Jackson ebe a nekwanụ nwa ya nwaanyị. Onye nke a bụ nwunye Obi Jackson na Okija. Fasokwanụ wee jee ebe nwa Ịma Bishop na-anụ nwaanyị na Nnewi na Obi Jackson na nwunye na Ịma Bishop Okonkwo mgbe ọ na-anabatakwanụ ndị ọgọ ya dịka fasi wee bịakwa ka fa nọnyerie dịka diọkpara ya na-anụkwanụ nwaanyị. Ego money good ka onye si na ego adịghị mma, biko nụ ebe ka eti ebute ego nke a, biko nụ gwanụ nka nsoro ibe m wee jee bute unu. Mana mgbe a nụrụ nwa Obi Jackson na nke ya ọkpụ ọkụ n'ọnụ n'ihu akwụkwọ, nekwana ya bụ nwata nwaanyị ebe a onye nke di eti mmụọ wee bịa nya bụ agbamakwụkwọ, ma na-emechazie di ekpupu ife ahụ okpu n'ihu na Obi Jackson na nwunye ya mgbe e nyelufe oche. Unu n'anya unu ya afụzikwa n'akị n'oso wee jekwana ya bụ mmemme. Akị bụ onye nke na-eme ife ejije na Nollywood mgbe ọ na-ekene Ịma Bishop Okonkwo Niji. Unu mana last year bụ pọpọ bụ ife jelu nke ahụ mgbe a nụrụ nwa Obi Jackson. So na nke a bụzi Akị bụ ife anyị fụrụ na ya bịaziri na nke anụnwa na agbamnkwụ abụ na Nnewi ka nke anụnwa na-eme, nke dị na Anambra steeti. Mana maazị m famili nke nwaanyị nya Sọnne Mụfa na-enu ya bụ ogo Obi Jackson na Okija na okpupugokwa n'ihu mmụọ ya ka ndị mmadụ fụkwa n'ihu ya. Unu n'anya unu ya afụkwanụ lọlọ ya nwunye ya na ọnọkwana ya na nkọ na fancha azụkwanụ ka eme na ya bụ agbamnkwụ nwanne ya nwoke bụkwanụ diọkpara nne ya jekwanụ ụgba na Nnewi n'ekeresimesi anụnwa. Unu n'anya unu ya afụkwanụ man of the day ka ọ na-abata. Nwa Ịma Bishop dị ife unu na-afụ diọkpara Ịma Bishop Ikenga nke Ebụa Niji na ọ na-anụ nwaanyị, o jere nụ nwaanyị na Nnewi nke dị na Anambra steeti. Ya bụ ife abụrụkwa obere ife. Ndị mmadụ nọzi na-asị na o tighozi mmanwụ ka nwanne ya nwoke na nwanne ya nwoke na mgbe ọ gbara nkwụ nwaanyị na obu mgbadamgba isi agụ n'aka wee bata. Mana unu n'anya unu ya afụ na onye nke a dị simpụl. Na mgbe nwa Obi Jackson na-abatakwa agbara nkwụ ya, unu mana onye nke ahụ na-ebu ya ebu n'elu nye ebu ya ka ndị eze ndị kenge esi ntụ a wee buru ya wee bata mgbe ahụ ọ gbara nkwụ. Mana onye nke anụnwa nwunye ya ebughọ n'ihe ebu, o ji ọkpa ya wee gbara egwu wee bata. Aka m etinyere unu ife onyonyo ya nọ na m ụdịka akwa oyi ala ya agheti nya ndị ihu akwa agha ala iketi ya ma ka m etikpuchi nata enu akwa ya. Unu n'anya unu ya afụ die mgbe a na-edubatakwana ya. Ikenga nke Iche nke Ebụa CEOs Ekulos, CEO Yago Wine Limited, nwa ya nwoke dị ife a diọkpara ya. Onye nke a bụzi Ikenga nke Ebụa Niji, afta Ịma Bishop Okonkwo diọkpara ya bụ ife a.